Biko onye nwanne anyị nwoke m fụ na Palabowa mfu ya mmanụ onye idile enyemaka biko ka m jụọ ya afịa nwanne bịa nso o biko gekwana afa gị afa m bụ Chizoba eze nwaka CHIZOBA onye ebe ka ị bụ ahụ m onye Nise onye ebe na Nise onye ngodo Nise udumotali ezinwebe Nise a n'iyi okay United States ID Amobia roundabout. Okay. I born original. Nengodo there. After that, secondary school, TT school, high school. And you been a Palabowa here in Limpopo? How many years keep you gonna Palabowa? 8 years. Man, how many years can you go to South Africa? 22 years going to. This coming November 22 is gonna be 23 years. Man, in Nagukwaba since that time, I never reached my brother. I see. I never reached. So, man, I like Nabai because I beg is Nina Laho Ketan. I'm still sleeping in post office for past many months. You see. Post office in Ilo? This post office here, this one, this tower here. But I sleep there since last year. I come out from Lindela. Maybe you see when. Lindela bo deportation camp, prison. Yeah, Rodeport. I come out there since May. I stay in one house for 5 months. This community then charge me, they put me in police custody. I spent 15 days. Before I come out, then break my house. Then take all my things, even my stuff. I found my troll by the mic patron. That mic patron. And for past 3 years, I don't talk to that man for level 4. 2020 by then. Okay, nsogbu adịghị ya biko ọ na-anụgo ife o kwuru onye a nwanne anyị nwoke onye Nise afọ m ya na Palabowa. My number is 08363984417. Okay, ọ na-anụgo nọmba ya mana mma analụkwa ya nọmba ya na ka m nwee ike nyekwa ndị Nise m makwa ka e nwee ike nyere ya ka ọ sị ya chọrọ ka ya nara anyị fan na street ka m fụrụ ya ebe ọ nọ fụ na ọ need enyemaka na nwanne anyị nwoke enwe ka o si eje. Madagascar. I see them. Onye na-anụkwa n'ọnụ ebu Nwachi Interiors from Joburg. Abịa m here ịbịa lụọ ọrụ. Ebe a bụ 7 hours to Joburg drive. Abịa m ịlụ ọrụ here. Wee na-agbafe welfare yesterday bịakwa kịta afọkwu again. I know them. Lady. Biko. There is engine guys. Biko kwugoro onye village ebe ka ịsịkwa na ibu again lotegode. Ahụ onye ngodo Ebedezi. Na Nise. Na Nise. And it's not a family gị bụ gịnị? Eze nwaka EZENW